For the first time in history, since Wapidoro, Tataka, Anyela local government chairman, Mawaji, La Lady Group. Since Wapidoro, Tata is Anyela local government chairman, Mawaji. Chukwu Jackie wee mee n'elugwu abụba anyị ọrụ tata ka o bidoro anyị na-agbapụ ala mmiri maka na egbe ejibere mbịa gbuo okwu gere ọmụ obodo egbere bụ okwu obodo egere bụ oyi anyị ga-ụlọkọta mgbe ụwa anyị ihe maachị ọ bụrụ anyị na ndị Enugu Agụ ụbọchị ụka ụfọdụ anyị apịrịbe ịlọtịrị mmadụ ekele obodo ukwu ala echi ọgaranya ụlọ ọga akpọrọ ya ala ma agbaka ụdara ekwu ọkụ. Today, ịwa ji bụ omenala ndị Igbo. Ọhụba anyị ka o bidoro ndị mmege redio ndị obodo ụfọdụ agagbo fa obodo ụfọdụ jiji ịwa ji akpụrụchipụta nta ego ha nji emepe obodo ha. Anyị nwaghị Enugu akwụ all our neighbors ndị niile gbara anyị okirikiri awakagbo ji mee ebe ha nye akpụ ọkụ. The sponsor tourism economy boost maka na ama na the bottle of beer aza aṅụ n'obodo ukwu today obodo ọgwụ 100 naira ọka nke aṅụgoro in the last 4 months. Mana erosila wee do ịwa ji wee omenala ndị Igbo ma eje ụka na ya agọ mmụọ onwe onye na-eri ji ejiji aga onyinye n'ụlọ ụka onye ihe ọma m mere o ji ji ịkpọtaghị ewulachi ji na-esoriri ma ya agala ụlọ ụka ma ya agala arọ nshi ha galile ji dị involved so ji wu enyi onye ọbụla. Tata n'Elugwu Akwụ anyị na-awa ji dịka omenala ndị Igbo nshi wee do and n'ọnwa Ọktoba ka anyị maara achị nji awa ji so nke anyị adịghị ike agbalahụka ha anyị agbagha last and anyị na-eme ihe abụ onye na-anya n'ụwa nke today obodo ndị ọzọ bụ igwe ha na-awa ji ụbọchị igwe nwere ji mmadụ obodo awa ji mana ebe anyị ga nwee igwe for now anyị gara ejiri aka anyị na-emekwedi until ụbọchị ọbụla anyị nwere igwe anyị hand over igwe take over ihe gbasara agwa mmiri maka na omenala. So eji m ohere a wee na-ekele ndị Enugu Akwụ niile ndị nzara oku even on short period maka na anyị bịara anya n'ụbọchị agwụwakwa anyị kpọba ndị be anyị na-emekwaghị ihe ndị Igbo mmemme anyị na-emekwaghị ihe ndị ọjọọ mmemme ha wechi yes anyị na-emefute anyị dịgbodo ịbọ maọbụ ịtọ agbafuru ya ezigbote ọsọ ọ bụ ụmụnne anyị ndị ọjọọ niile ndị ihe ndị nwa ma amachi ihe gbasara obodo mma amachi ha tinye aka wee gbaa mbọ wee mee na nke tata ọ ga-abụ ọpụrụ iche. Ọ nwee mgbe a wara ji anywhere n'Igbo land mgbe nwala agba and nke anyị adịghị ike o nwee nnukwu nwa onye ndị Enugu Akwụ onwe nke anyị enweghị anyị meke ha nkere invite we are expecting them. Ọ mma onye nwere ka o ji a n'aka anyị jikwa ohere na-ekele the national lord o ji aka nyere ụbọchị anyị gbasara mitin ere eme tata ọ gbara ka mmọnwụ ụbọchị ya o nyere niile ndịra ebe ahụ ma mịa ma alụ
ma chi ọhụrụ anyị ezigbo ọkpụrụkpụ ego maka rechi emeta ta biko kpọpụrụ ya n'aka lọtara isi ezigbo onye ọkpụrụkpụ. So na-etupụghị oge tata for the first time the mayor of Oji River local government here with us. Onye ga-apafọm anyị watchi nke this year. All very unique. A ga-ese picture Chinyi Ilogbu Enugu for the first time local government chairman from this land, from the soil. Nwara anyị ji n'Enugu a. The date, the year, ọdụrụ ebe ahụ. Ụbọchị onye ebe anyị nwekwa ka ọkụma abụ gọvanọ. Ebe ahụ bụ otu ahụ, aha gakwate ụmụ anyị ndụ nke dọkịta ma ndị ka akara amụma amụ ala ahụghị. Ọsọ n'ibi ire dọọnụ, elugbakwa ekele m unu. Onye gwara ahụrụ siri nne. Onye gwara ahụrụ siri nne. Alright, biko agọzigo ọchị mana ugbubọkwa nwaanyị ji amụta ibi ike dịkwa n'iche n'iche ofu ji egbu agwọ na-egbu mmadụ. Ịmụ ọfụma na okorobịa mmanya na-agụ mụrụ mmiri na ya na-arịrị n'ime iwe maka ọhụ mmiri na-agụ. Aga m n'iru chairman onye bụ onye isi kpatakpata na Oji River. Chukwu mee ihe ya bụrụ na agada anyị kpọmkwem dịka ụlọ taa. Anyị ga-enyezi Mike ka o kpochie ihe niile, kpochie ya bụ olulu niile. Anyị agazia n'iru na mmemme a. Thank you. Elugwu akwụkwọ elu ọkwa mgbochi ka esi mgbochie mana nke ndụ karịka mmala ewela m bụ nwa eze adị m ekwula ọkụ kpuchi eze mmụọ m alụkọtakwara m eze mmụọ m anyị ewere ụmụ eze achị m ọwa soro ibi ya rere aha Jizọs. Mmadụ nọ na buludu mmadụ zolu ọ ihe ọṅụ bụrụ ihe dị mma, bụrụ ihe kwesịrị ekwesị na-enye ndụ. Na tata anyị rọka wee na-ekwu okwu awọm ji Enugu a. Awọm ji bụ ihe ndụ mma. Awọm ji awụghị ihe. Awọm ji na ndị ụka ọmadịrịlewu ndị Igbo na-eme awọm ji. Ọmụ maka akpọ tata aha m bụ Greg Anyegbudike, the chairman of Oji River local government. Ugboro nwa Akwulubi, ugboro nwa ụmụ eze. Ọ ihe ọma mana ọ nwere nchọ ka emerụ ndo. Biko mma achọ ka ndị okenye niile ma ụmụ eze ma ụmụ ọjị ma ụmụ ike megburu ọhịa ndị okenye niile dobi aka ka anyị chere nọrọ wee mekọọ ya ọnụ. Awajila mara ndo kelemi ihe ya ndo kelemi mbokenye mbawotelo hafi ojo jishike bachika ikawala kwa jili aka Okakula kula chiaka ka kula okenye okula ba chiaka ka akawala chiaka idiaka akawala idiaka ihe na-awọ jikita bụ okenye okpuru arọ akwa chairman na sọpọtụ ha. Ọ bụrụ ụlọ Jizọs na-awa jila J-E-S-U-S Jesus.
Mayor of Forgiven of Life, the national award in our life. Oh, Mayor, every Okenya so much 20,000 naira life. Gosh, each Okenya 20,000. Oh, you want to what they look up. The new development in they look up. The national award is about 5,000. Each Okenya 5,000. Each Okenya 5,000. So, Illogibles na no again. On a bundle can ego, on a two ego, missing. And now Walaji officially. And now what is it? Oya Wagatu Burochia. Oya Bunagatu Burochia. Kenyaji. Yimba. In the backend. People of Basilio. Arande. Poego. Ndojambe Willow. People. Oya Bunagatu Burochia. Onye ọbụla na-achị n'otu ya a ga-ebugharị ji ugbu a onye ọbụla eri oji anyị dịkwa ohere is here with us generational welcome bye nọ bikolu the organizers bikolu pụtara ji kpọtara ji ka onye ife kwuru ka a na-eme biko onye ọbụla ga-atụpụrụ anị man, but mess at the hawk, mess at the hawk. Okay.